onye akita bụ the young man na organize the program na Nri. So asịrị ka akọwa n'onwe ya ka ndị nọ online malụ onye bụ oyo. Okay, daalụ nọ. Afa m bụ Nwafọ Christian Chukwujekwu. Ọ mụ nwa bụ onye a na-akpọ Oyoyo. Onye yi okwu n'iwu bụ onye Nri? Mba, abụrụ m onye Nri, abụ m onye Ebonyi steeti. Ebonyi steeti. Ekwenye motivate ihe na-eme ife a na ifrọk ibu na gị abụ no ọ bụrụzie na obodo nwa bụ Nri. Well, asị na ebe onye bi ka onye na-awachi. Nri ebe m nọ wee too, so bụrụ mmadụ so and ịkpọkọ ụmụazị have been part of me, so I just decided to ka m bido n'ebe m nọ wee too because ebe a ka m nọ gụọ akwụkwọ bụrụ ife m bụ today. I'm a staff of Anambra University, Oka, Department of Building. So ebe a ka m nọ too and all through ndị Nrikwa ka m si wee bụrụ ihe m so I'm trying to give the community back ihe m nwetago from there. Ọ bụrụ na maghị ebu na nwunye ebe anyị ọtasị na ebe onye bi ka onye na-awachi. Chukwu gọzie ya. Thank you very much. Thank you.